Rotary International District 9142 na njikọta aka Rotary Club nke Wuzetu Abuja na Exnes Group agbapego amụma nkwado nyere ndị uju mmiri kpara aja aka na Nigeria na kansụl Ogbaru Anambra State ka amalitere ya bụ amụma na Central School dị na Atani ka ndị mmadụ karịrị 2,000 n'ọnụọgụ ma okenye ma nwata litere na ya bụ nkwado nke gụnyere nleta ahụike n'efu, nkesa akụrụngwa enyemaka nakwazi ịkwado ụmụ nwaanyị ajadu. Emmanuel Chigbata jere ebe ahụ weweta akụkọ na-esi na kansụl 16 na-esi n'obodo 16 dị na kansụl ahụ wee rọta ndị litere na ya bụ amụma. Gere akụkọ ahụ n'uju. Ndị ahụ litere elele sitere na obodo 16 nke dị n'okpuru ọchịchị nke Ogbaru ekere akpa osikapa, akpa garị, akwa mgbochi anwụnta nakwa ọtụtụ ihe ndị ọzọ bụ ihe karịrị nde naira 5 ma nyekwa ndị ajadu ego ruru 21,000. Ya bụ district gọvanọ nke Rotary International District 9142 bụ Oriakụ Grace Okaro, onye jekwara kpọtụrụ ya bụ eze ọdịnala nke obodo Atani bụ Igwe Azuka Ngodi, tiri ndị ahụ iju mmiri metụtara aka n'obi ma kwue na ha gbatara ya bụ ọsọ enyemaka ka ha jiri wee nye ndị obodo Atani olileanya n'ibido ndụ ọhụụ. Oriakụ Okaro kwuru na ya bụ ọsọ enyemaka bụ nke a ga-emekwa na okpuru ọchịchị dị iche iche bụ nke iju mmiri metụtara ma kpọkwue ndị mmadụ ka ha ghara na-arụ ụlọ n'ọwa mmiri ma kpọkwukwe gọọmenti ka ha kpochie mmiri Niger nakwa ọtụtụ mmiri. Onye bụ prezident nke Rotary Club Wuzetu Abuja, Princess Justina Oladotun kọwara na ya bụ ọsọ enyemaka ha gbatara bụ ka ha jiri wee nye ya bụ obodo olileanya ọhụụ ma kwue na otu ihe kachasị mkpa ndị Rotary na-eme bụ ka ha nyere ndị mmadụ aka. Onye bụ key account specialist nke Exnes Group Maazị Tosin Oluwasonya nakwa onye isi na-afụ maka ahịa ha Maazị Adetayo Kennedy kwuru na ụzọ ihe atọ kachasị ya bụ Exnes Group na-eme bụ ịkwado agụmakwụkwọ, ịgba ndị mmadụ ume nakwa ị na-agbata ọsọ enyemaka n'oge nwere ihe mgbu ma kwuo na ọ bụ ya bụ ihe kpatara ha jiri wee sonyere Rotary n'ịgbatalụ ndị Ogbaru ọsọ enyemaka. N'akụkụ ya ka eze ọdịnala nke Atani ma bụrụkwa nke ndị Palace Administrator nke ya bụ obodo Chief Daniel Nwabueze nọchitere nakwa President General Atani Colonel Paul Izukanne ma too Rotary maka ịgbatara ha ọsọ enyemaka ma gbakọ ha ka ha yọọ gọọmenti ka ha nyere ha aka kpochie osimiri Niger. Ọtụtụ ndị litere erere gụnyere Oriakụ Ngozi Amechi nakwa Ifeọma Chukwujindụ kelere ndị Rotary nakwa Exnes Group maka ịgbatara ha ọsọ enyemaka. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.